Ụmụnne m, obi agbawalanụ m enweghị mmadụ na-aga anụfụ. Chai Chineke, Chineke, lewedelenụ nwata nwa okorobịa na ụnụ ga n'ugbo nye nu yiri njin keke. Lewedelenụ ọwụ onye Cross River obi n'Enugu Agidi. Asị obi teela ka obi ele nga ahụ 11 years dịka ọnụ ya o siri jụọ ọnụ ya kwuo. Asị ihe nwata nwoke na ọwụ mkpi alaba alaba ma ụmụazị ma ụmụ agbọghọbịa ma ndị ka etoro eto ma nwunye mmadụ ma ka ọ hụrụ ọnwụ kpole n'ime ụlọ ọ gbaala. Ọ ya ka ha nọ na-ele ya, ndị na-echekwa obodo nọ na-ele ya ihe na ọgbakwa na ọkada ya eburu nwaanyị iri ime. Ha esochie ya ike ka a mara ma ọwụ pasenja ka o bu ha ya laje otu na oshi ebu ala. Ha elewe ya eburu ebukpe n'ime ụlọ ya, ha egochie nwe ụzọ. Ya edo ha anya na ihe akwụkwa dịkwa ọ dịkwa ka ọrụ ka nwaanyị nwoke a gara iko wute nwaanyị iri ime. Onye ọbụla dị awe na ọwụhụ nwunye ya. Ọ ya ka ha na-akpadorocha mgbe a na-emecha na n'ime ụlọ nga ha na-egochie n'ụzọ ekpuchiele nwei. Ụmụ okorobịa na-echekwa obodo amawuru ụzọ dakwuru ha. Emee hụ na this man gba ọtọ completely. Ya na nwaanyị a gbakwa n'ọtọ, nwaanyị iri ime. Ụzọ wele bido chigharịwa ya ụkwụ, bido yiwarịwa nwata nọ n'afọ, bido ekuwe ekunkum, bido suwe esukriwo. Ihe a ha kwapụtacha vidio na-asị nụkwa so ihe mere ihe a ha chere n'obi ha ọ ihe bịara ebe a bụ ime. Ha emechaa vidio cha ha hụ ha n'ọnọdụ ọjọọ ma elecha anya sị mba ụnụ mana ndị Igbo iwe nwanne eru n'ọkpụkpụ. Ha sị ihe na ọ nwunye mmadụ, ha agaghị agbalị nwaanyị a n'anwụ. Apụpụtazie nwoke sị ngwa yiri efe ya eyiri nwe ihe. Ha apụpụtazie ya bido jụwa ya ajụjụ. Ya sị na ihe ya na-ebu na ọwụ from 20 years upwards, ebubeghị from 20 years down, mana ndị na-ahụ ya na sị na a na-ahụcha ya ma ụmụaka. Ajụwa ya sị nwaanyị iburu bịa ebe a ọwụ onye, ya sọ nwunye mmadụ na the woman hụrụ ya sị ya na ebi ka e nyere ya aka na agụrụ na ya nidiri ego eji enye ụmụ ya nri. Ya jụwa ya di ya ekwenụ ọkọrọ gbago elu ọkọrọ gbaga, ya sị oke ngwa ka ha gaa n'ụlọ ha. Nwaanyị soro ya gawa n'ụlọ ya ebe ọ gaji gị nye nwaanyị na ego o ji enyere ya aka. Rute nga gwazie the woman na ya gụkwara ya elu ya gụkwata ya. Nwaanyị ekwere sị nsogbu anọ. Otu a ka ha abụọ chikpuru nwe n'ala gị n'ugwu. Ha magoro n'elu beti. Nwaanyị apalie afọ di ya tụrụ ya ime. Bige nwoke nụ this man nwoke Cross River nọ nga azụ epịa mpịata mpịa. Ajụwazie ka nwoke sị afọ ime ọrụkwa na ọnwa ole, ya sọ ọnwa asaa, 7 months pregnant. Nwa nwoke ibe m tụrụ ime, nwunye nwoke ibe m. Ajụwazie sọ gịnị kpata, ajụwa ka nwaanyị sọ gịnị wụ iwe na iji buru afọ ime dị ṅụ butere nwoke ọzọ. Ya rịa n'elu ya sị na ya na di ya na-enwe okwu, ya na di ya enweghị okwu. Ọ sụghị ya na di ya agbasaala na ya na di ya na-enwe okwu, meaning that nwaanyị a na di ya ka bi, ụmụaka ya ọ hapụ ọ ka nọ n'ụlọ di ya, mana ya na di ya na-enwe okwu. Ya baiga machine soro nwoke na-agba ọkada bawa n'ụlọ ya. Ụmụnne meche na ọ nga ka okwu biri. Ha so oke n'ebe ọ nwunye mmadụ because of ụmụ ya ka a hapụ ịgbawa ihu ya n'anwụ. Ọ ya mere eji wepụta nwe mkpi na jụwa ya ajụcha anaghị ya bazie n'ime ụlọ ya, legharịcha anya pụtazie ntụrụ nata ya akpa oko meghe akpa hụ na e nwere waterproof mkpụrụ ọgwụ nọ n'ime ya. Emepeele na-ele mkpụrụ ọgwụ, ụfọdụ sọ ka ọwa ọgwụ cholesterol ka ọgwụ gịnị ka ọwụ mkpụrụ mmiri. Elewe ndị maara anya ọgwụ sọ ya wụrụ na ọwa ọgwụ ndị bu ọrịa obiri n'aja ọcha na-aṅụ eji amaneji ya wa ọrịa ya ka nwata nwa okorobịa nọ na-aṅụ mpụtara na o bu ọrịa obiri n'aja ọcha na-eke ya eke ya ke taa ka ewuru echi. Mgbe nwaanyị iri ime nọrọ n'ihe mere nọ otiti ya ọ aha olu aka gbubige n'akwa ya na akwa ya na-eti etitere n'akwa ọra bụ ile na obi ile na ya na di ya nwere okwu. Akwa nga di ya na ugbo ga-achịgbu onwe akwa ihe ahụ otu tele okwu. Gịnị ka di na nwaanyị bi n'ụlọ ga-eko nwaanyị eburu afọ ime, nwaanyị alụrụ alụ okwu gịnị ka gị na di na-eko ọkụga ihe nothing. Okwu gị na-ele ụdịka okwu ga-eme ya eburu afọ ime. Mgbe ọ rịọrọ ndị ama na ego dị mana si na ya ga-arị elu, why not ibughara ha afọ ime lawa rịọwa onye ka ọzọ. Mgbe ọ na-arịọrọ mmadụ abụọ na atọ a ga-enwe ndị ga-emetere ebere nye ya ego. Nwoke ọzọ n'ọma agwa ya na ya ga-arị elu n'elu afọ ime ya ekwere. Jụwa this man so what of ezinụlọ ya. Ya sị na nwunye ya nọ na Cross River. This man mana family ezinụlọ ya ma nwunye ya nọ na Cross River. Ya ahapụgaghị ebe ahụ, ọ chọghị ibute ọrịa bụ ige nwunye wụrụkwa n'obi ile ebi ọsọ ka ọ gbara. Onwenye ma ihe kpatara na o ji nwunye family ya nọ na Cross River ya ebi Enugu Egidi kemgbe 11 years nọrọ ebe a ọgbaga ọkada butezie ya wa ọrịa nọrọzie ebe na-eke ya nụrụ ebe a na-ekegide erute lege nwaanyị iri ime nwa ọhụrụ nọ n'afọ lụrụ na lotebado ụwa. This man enye nwa opportunity ya gakwuru ya n'afọ ngaga were nje gbapụ nwata kakakuku n'anya. Anọ nga aja na a ga-akpụrụ ekpegara Soludo. Ị na-akpọgara Soludo gịnị ka Soludo ọ wee megwe agata ego ya na prison.
no mgbe m dị obere n'ụdị nwoke mere ụdịrị ihe na-enweta na-eshi eme a na-ewefe ya zuo ụlọ mekwa ya ka ọma. Ọ bụghị ị ga-aga akọwa ya mgbe polisi ejiri eme ihe polisi ka mpụ na arụ jiri zuo everywhere. Mgbe m dị obere ahụkwanụ polisi na ndị polisi na-anọ n'ọfịs akwa mgbe e werere okwu wetara ha ebe ahụ gị mara na ewetarala ha okwu. Ndị dị otu a na-emeji ha nwotu na-eshi emekwa ha agara na wefee ha azụ ụlọ mmekwa ha ka ọma. O wee ruo asị ha ngwa ka aga okpota ọhịa ga kpata mkpịsị eji apịa ha. Erute ebe ahụ na-emekwa ha that place. E nwere ihe wickedness na ọ nọ na ọ bụ ọrịa ọjọọ. Nyere nwaanyị aka ya nwunye nwoke ibe ya na okwu ka ya na di ya esege nye ya ndụmọdụ. Ọ ma ejide ego gị nyere aka ma iji gị nyekwere gị sị madam I can help you. Gị lege nwa ọhụrụ o bu n'afọ marakwa na ọrịa obu ya mara ọrịa obu ọrịa ọjọọ obu rịgo nwaanyị elu gaga were ihe erega this woman a father a married man chi ụmụ ji nwaanyị family ya nọ na Cross River. Otu a ka na community ka this man nọ na-eke ya ma ụmụaka ma unu egide onye dị otu a so unu na-aga ikpe ga Soludo. What a Soludo era. Ele otu esi edenwo na-akọ ihe ka now ihu ya agbagwe na-agba already a ga-emecha jikpe ka ọma. Ọ gịnị wụ ụdịrị ihe ka biko na ụmụ nwaanyị ọ gịnị wụ ihe ka ọ gịnị wụ ihe ka naanị enwezi ndidi naanị gị na di gị sere okwu o wela ahụ gịnị ya bụ ihe nọ na afọ obiọma ka eji tụrụ ya wee ime nwa 7 months ofụkwara gị na-amụọ ya ka o koliri akpa gaga gụrụ ihe ahụ ọgụgụ ya kwagụrụla ya.